N'Igbo niile ka anyị na-akpọkọ ugbu a ka anyị mara onye ga-achị ka onye ga-achị ka ọ dị mma onye nke ọzọ achala onye nke ọzọ chia onye nke ọzọ chia kedu onye ga-achị ka ọ dị mma ụfọdụ si na ọ bụ ndị Igbo ụfọdụ si na onye Igbo chia na ọ ga-adị mma ọ bụ eziokwu ọ dị mma anyị abatago kpọmkwem n'oge ha iji asụsụ Igbo wee na-eme nzukọ n'ụzọ pụrụ iche ịkpa ka o si gbasata anyị nke taata anyị ga-akpapị ọsọ ozigbo maka na dịka o si ada ịna-anya dịka imi na ọnụ si dị obodo anyị bụ Naịjirịa ụfọdụ nọ n'ọchị ụfọdụ nọ n'akwa ụfọdụ nọ n'arịrị dị iche iche ụfọdụ ka ọ na-amasị ụfọdụ na-enwe anwụrị n'ihe na-aga ụfọdụ sikwa nna m ka o si aga na ọ dịchaghị mma ya bụ na ihe anyị ga na-akpa n'ụbọchị nke taa ka isi fụ ka o si dị ugbu a ka a họchara ọkwa ọchịchị akpọọla afọ ụfọdụ ndị meriri ụfọdụ nọ n'ụlọ ikpe ugbu a ụfọdụ nọ na-eche ka ejuo ha n'iyi ọlụ ka a wee banye ka alụba ọlụ ụfọdụ na-akwado dịka m sikwa ụfọdụ nọ n'ụlọ ikpe ụfọdụ bụkwanụ ndị zọchara ọkwa mana ha ewetabeghị asambodo nke igosi na ha meriri maọbụ na ha emeri ha amaghị ebe ha nọ amaghị na ha nọ n'elu ma ha nọ n'ala ndị a na-echekwa akwụkwọ ya bụ asambodo ha ha wuchikwana n'ụlọ ikpe dị iche iche iji ma ka a ga-esi ihe ha akwụkwọ ha ka ọ dị n'ụbọchị nke taa mụ na gị na Amechi Ugwuele ga na ekwu ya dịka o si dị gị na ebe isi kedu ọnọdụ ebe ị nọ ka ọ dị kedu ka obodo anyị ga-esi dị mma ya ka anyị ga-esi akpa ya ka obodo si dị ugbu ọ dị gị mma ọ bụrụ na ọ dị gị mma ị ga-atụ ya alụ ka ọ ga-esi wee dị mma nchekwa ozuru ezu n'ebe ahụ ị nọ ọ bụrụ na nchekwa zuru ezu gwa anyị ihe mere ndị obodo gị ji bụrụ kpoo n'ichekwa obodo ọ bụkwa nna ewe ka o si dị inwe iwu kpọọ ya atụmatụ nke ọbụla na-ada n'ogbe gị ugbu a gbọọ ma ọ ya akọ n'ọnụ abụ m Chizzy Ani ka nke a na-agakwa anyị wee na-anabata nwunye onye mere na ị na-anụ ọnụ Amechi ọ na-ada gboyim ọsọ na bekee ọsọ na Igbo ị mara na nwanza na-agba ego n'ụzọ ihe na-akụrụ ya ekwe nọ n'ọhịa ya bụ ihe na-agba ya ume nọ na ụlọ kwa mgbe wuchiri ebe a wee bịafụ ka anyị si eme ya wee na-ekele nwunye Washot jiri afa bekee na-akpọ Washotess mana Washot ga-agwa anyị ihe nke ahụ pụtara Washot na Washotess ọ nwekwara ndị bụ Washotess ịghọtago n'ezie ọ nọ ebe a ọ sị ka ha bịa ka ọ fụtụ ka anyị si eme ọ na-abịakwa na mbụ mana nke a bụ dị nke ọ bụ izizi ọ na-abịa mgbe anyị na-eme ya n'Igbo maka na ama mgbe anyị na-agwa ya na chisikwa ka mụ na ya mewe Igbo nsị ama ga-asụlesi ama na ọ bụ ife ihere na mụnwa ama asụ nwa asụsụ be anyị na ma asụ nwa Igbo na ma meji nwa Igbo kwuo ihe na-ekwu n'oyibo na m ga-asị Chizzy ya kụziwe na mgbe ọ ga na-ekụziri m kịta na o meta ka m mụta ya mana iji gwa gị eziokwu o juru m afọ na nkwado m natara n'ebe ọ nọ ka etu o si wee sị m jisie ike mụta ya maka na o nwere ka ọ dị a na-asị na ị na-amụ Igbo amụ mana ya bụ eziokwu na ndị Igbo na-amụzi Igbo amụ onye ọbụla jisie ike sụba Igbo ka ọbụla o si wee dị sụbịa ụmụaka gị ebe unu na-arụ ọrụ sụba ya enwere ihe o mere na ị na-asụ asụsụ nna gị na asụsụ nne gị ọ bụrụ nke ndị ọzọ anyị amụta ya ọ bụrụ nke ndị ọcha oyibo anyị amụta ya mana anyị na-asị Igbo bụ Igbo na anyị ekene unu etu anyị na unu ga-esi wee nọkọ taa ọ dị maka ka Washot na-ekene mma na-ekenekwa nwunye Washot ka o si wuchie ọ ga-adịrịrị ya na mma ezigbo afọ ya bụ Amaka nwada Oriakụ ịma na a sị na ha dị erizi akụ na ha bụ odozi akụ a sịkwa na ha dị edozi akụ na ha bụ omebe akụ nwunye nke m bụ odozi akụ ọ sị na ya bụ nsogbu adịrọ ihe anyị ma akụ dị na ya ihe a niile bụ Chizzy bụkwa ka a ghara ikwukwa na onye na-akpata akụ ka a napụkwanụ
onye na-akpata akụ ekene dị iri na ọnya nwa na-emekwanụ ka akụ a bịa ị na ihe na-ekwu o wee bụrụ ọ bụrụ mgbe gboo kedu onye ọbụla ma na nwaanyị nwaanyị nwoke na-anụ anụ o nwere ebe ị nọ ọ gosighị na nwoke ka gị mana anyị ma na etu anyị si wee were ka ezinụlọ si wee dị na digawa igbo iji hụ nwaanyị ha ego ego nwaanyị esoro ya n'azụ maka ha si na ugwu nwoke bụ nwaanyị ya ọ dị mma ugwu nwoke bụ nwaanyị ya otu ọka ka m si ekele nwunye nke m Ngozi nwunye Chizi Ani mana ajịrị Igbo sọ ya otu a ọ bụrụ na etinye ha bekee blessing blessing anyị mana onye ndị na-egekwa anyị ble ekelela anyị ọ dị mma anyị ga-agbapụ ọzọ odogwu ịfụ na ka obodo si dị ugbu a ahụcha na ndọrọ ndọrọ ọchịchị ụfọdụ si na ihe dịka ọkwụrụ ofu ebe na a na-eche ka edo ndị mmadụ n'ọrụ ka e wee bido ọrụ ụfọdụ si na ihe dịka ọdụ ịyara mee ya ụfọdụ sikwa nnọọ otu o kwesịrị ịdị maka na ndị n'ọchị ndị na-akwa na ihe na-eme ugbu a na-ewebeghị oge ọ dị mfe ụfọdụ na-ere eto onye isi ala maka na ka o si nọrọ ọ na-achụ mpụ na aghụghọ na-achụfusi ya ụfọdụ si mba na mpụ ọ na-achụ na o dochara anya ụmụ ihe a niile ka anyị chọrọ ka anyị wureta ugbu a ka pịa ya ọnụ dịka ụfọdụ ji fụ ya ọ bụ eziokwu na dịka obodo si dị ugbu a ma ọ bụ maka na edubeghị ndị ahọ n'ọkwa n'ọrụ ka bido ọrụ mana tupu anyị na-eme nke a ofu ihe na-adapụta ugbu a bụ na onye isi ala icheta na ote na-asị onye isi ala gosi na ya asambodo agbata akwụkwọ nke abụọ ego anọgide ụfọdụ afụgo asambodo ihe dị ka ụzọ atọ o gosigoro nke ọzọ ka dị ilu ugbu a bụ nke ndị na-afụ maka nlele nke agbata abụọ na mpaghara ha ya ewetana je were ya wee gosi ya nke ha wetara bụ nke nnọchi nke na-egosi nke ịgba akaebe nke nnọchi na onye a lere ule a mana ihe a na-ekwu bụ na a na-asị ya kedu nke ahụ e nyere gị o tụfuru etufu ka ọ bụ na gịnị mere maka na ihe ji wee na-ekwu ya bụ na mgbe ọ na-achịkọta akwụkwọ o ji wee tinye aka na ịzọ ndọrọ ndọrọ ọchịchị a na nke mbụ na ọ bịara kwụsị na akwụkwọ ule ya ahụ ihe ndị ule a na-adọkanye mmadụ n'imecha asambodo na ndị otu ndị agha obodo Naijiria ji ya a na-asị kedu ka a ga-esi wee mmadụ ga-esi wee na-ele ule ma ọ bụ na-atinye aka n'ihe ọ bụgodoro na ị chọrọ ịbanye amị amarụ m na o nwere mgbe a na-abịa ikporo akwụkwọ gị nke e nyere gị ikporo ha na-abụrọ nke onyonyo ikporo ya wee kponye ha ha debere gị ndị a gbakwanụ nkịtị anọkọtakwa ihe a esiwe ike ha sị ka ha kwuo eziokwu na akwụkwọ ya anọrọ na ha ejiri ya na ọ bụrụ ha nwaji ya nwoke anyị kpụrụkwa n'ihe ọzọ ka a sị na akwụkwọ ya na ha ejiri ya mechaa ka a na-ekwu nke a maka onwe gị ya si wee mee ka a na-asị ka ha tinye ọnụ eji akwụkwọ ejiri ya a na-akọ maka Chizi ka m gwa gị obodo anyị a na ọ dịrọ mma abụrụ na Chukwu achọrọ ka o mebie nọọ ndị mmadụ anyị ji aka anyị wee na-emebi ya onye fụ eziokwu fụ okwu asị ọ hapụ ikwu eziokwu jee kwuo okwu asị onye fụ ihe adịrọ mma fụ ihe dị mma ọ hapụ ihe dị mma wee kwenyere ihe adịrọ mma maka na onye nọ n'ebe a ihe adịrọ mma bụ nwanne ya ma ọ bụ onye ọ masịrị ya ka ọ kwado a na-ekwusị ihe a bụ ihe mfe dịka ịtụ ha nnọkịta asị m kedu ihe na-egosi na ngara ụlọ akwụkwọ nsị na ngara nsị gị chere ka nje weta ya ma ewetara nke e nyere m nweta nke a na-akpọ kọpị ịma na iwetagodu kọpị na ụmụ ya na-akpọ certification ya bụ igosi na ihe a bụ onyonyo nke ezigbo ya iji ka a na-asị nwoke a isi na ndị agha ji ya akwụkwọ gị ọsị ndị agha pụtasị na ha ejiri akwụkwọ ya mụ a na-eche na mgbe anwa ndị agha pụtara sị na ha ejiri akwụkwọ ya
ka ihe ga-eme kwesịrị ime mana ebe anyị na-eje ihe meziri bụ onwerozi onye kwuru okwu ka anyị na-ekwu nke a na-ekwu ndị WAEC ewere asambodo nnọchite wee bịa anyị kedu ihe mere a ga-ajụ isi na o nwere onye ji akwụkwọ gị ndị a sị na ha ejiri akwụkwọ gị ya bụ na o nwere akwụkwọ itinyere ebe anwa ma ya na-agwa gị bụ na eduru ya n'iyi ọ ṅụrụ iyi wee si n'ihe a na-ekwu bụ eziokwu na ndị agha ji akwụkwọ m mana Amaechi ebe anyị na-eje bụ na ka nke a na-ada ịma na onye zọrọ ọkwa na site na otu ndọrọ ndọrọ nke eji nche gbara ya akwụkwọ wee na-asị ya wepụtacha ihe a na ọ bụrụ na ọ bụ eziokwu ya weta nke ezigbo ya mana ya wee kwuo n'ugbu a na ewere onye tozuru etozu n'ịzọ ọkwa na ya kachasị ka Atiku ya bụ onye zọrọ na site na otu ndọrọ ndọrọ nke tizie ya ọ bụrụ na ọ mana ya etozu etozu ya weta asambodo ya gosi ndị n'ikpe nke a bụ ihe ọ na-ekwu onye isi ala na-ekwuzi ugbu a na ya kachasị tozuo wee ihe niile ekwu na ọ bụrụ na ya ka Atiku tozuo na o nwere onye zọrọ ọkwa ya akọrọ ị na-aka Atiku ma WAEC ka anyị na-ekwukwu ya ka onye ukwu na onye nta ghọta ya na-ekwu iwetebe WAEC a sị gị weta WAEC iwetara WAEC isi na ndị amị ji WAEC gị ndị amị asị na ha ejiri WAEC gị ọkwa Nigerian Army si na ha ma onye a bụkwa mgbe ọ bụ onye isi ọchịagha ha Commander in Chief ha sị na ha ejiri WAEC gị ihe anyị kwụsịrị bụ ndị WAEC abịa sị na ha ewetego certification nke eji agba akaebe ị na-agba ka esigodu ka anyị bidogodu na izizi wee jewe na nke abụọ nke a ga o nwere onye na-ekwu okwu ya akọwa eje tuli aka o nwere onye na-ekwu okwu sị na nwoke asị na ndị amị ji akwụkwọ ya wee nwụọ ya ka iyi ma iwu megidere sị na onye nwụọ iyi kwuo okwu asị na ọ bụ ezigboto mmegide iwu ka ọ bụ mana ihe o ji dị ka onye ọbụla gbachiri nkịtị maka na nke a bụ okwu kwesịrị ịhazi tupu gaa na ịbịa ya gịnị ọkwụ ya ka ha megide mgbe anwa gafee Chiziani ọmụwa ga-eje si anya n'ikwuru okwu asị ọ bụrụ ndị na-ahazi iwu obodo ọ bụrụ dị ka ndị uwe ojii mana ndị a na-azọ kwesịrị kwesị ike a na-ekwu ekwusi ike kedu ịchọ ka ha mee ha ga-eje kpụrụ ya kpụpụta ya na Aso Rock kpụrụ ya jewe kọt Walter Onoh Chief Justice Nigeria ha kpụgara ọ bụrụ prezident si jide ya onye ọ bụrụ ndị ọzọ okwuo kịta si jide onye anwa kedu onye ga-asị jide prezident ihe a bụ ihe na-ebe ka ịghọta na onye ọ bụ nyanwa ga-enye iwu enye ikike si mee ihe gbara nkịtị kedu onye ga-abịa nye ikike si mee ihe akwụkwọ ị ga-agba ịmakwa akwụkwọ agbagoro onye a n'ụlọ ikpe o nwere onye asị anya bịa omeje ndị ụlọ ikpe enye gị ikpe kee ikpe si hapụ ndị ụfọdụ eji o nwere ihe o mere kedu ịchọ ka ha mee nke a wee bụrụ ya nke a wee gaa wee bịa ka esi wee na-agwọtọ kịta wee na-agwọtọsi ike ka m gwa gị Chizi ike agwụgo ndị obodo a mana ike na-agwụ ndị obodo a bụ ndị Naijiria ike na-agwụ mmadụ tupu ọsị ọ bụrụ ikpudo nkata n'iru wee gwa eziokwu na a ga-eme ya maka m na-ekwu ya na-ekwusi akịsị ndị be anyị unu emezina etu o si wee masị unu wee na-eche na ndị Naijiria na-eme ihe a emegide bụ anụmanụ na ha nwere ọnụ ikwu okwu na ha nwere aka ime ihe na ha nwere ọkpa iwee gata ya n'ije maka o nwere ndị be anyị na o nwere ka ị ga-esi wee megide nwa mmadụ ọ gbanara mmụọ gbanara arụsị ifuru ihe na-eme na Sudan kịta ede adaghị o nwere ihe na-eme dobe nwe ihe ada anọkata mmiri anyị na-afụ dị n'opi ụgbọgịrị nwee etu o si wee banye na ya mana anyị na-asị mmiri abara n'opi ụgbọgịrị anyị ma anyị na-asị ede ebe na-enwe mana anyị jee kpuo ede aka Chiziani obe nwee na ka obodo si wee dị iji kwuo eziokwu kịta ọchịchị ndị anọ kịta na-achọ ka ha ruo n'isi njedobe anọ na kwapụ anọrọ na kwapụ ada hazizi ihe ọfụma anọrọ na kwapụ mụ ama ndị na-achị Naijiria ka ha si eme ihe onye ọbụla nọ na ya kịta bụ kedu ka m ga-esi rite kedu ihe m ga-eji wee na ihe niile a na-ekwu kịta abụrụzi maka ọdịmma ndị obodo na ọdịmma ndị na-achị achị Amaechi ị na-aghọta
onye ọbụla na-ekwu mana onye isi ala nwere okwu okwu ọ sịrị ndị niile nọ n'isi oche nke a na nke ọzọ ha kwado chịkọọ nkọrọngwa ha ọnụ kwado ihe a ga-eji wee wụsọ ọwara maka na ọgwụgo n'oge ha agwụwago agwa ndị obodo anyị etu a o nwere ndị ọ ga-abụrụ agwa ha ụdị ha sị ka ya jee gosi ndị obodo ka ya si wee jee nya bụ ije mana nke be anyị bụ a ga-ewunye na akpa igbe wunye na akpa trauza wunye na nke a wunye na nke a ụdị ha bịa ga na-eme nwere na-ekwuzi okwu ka a ga-esi wee hazie obodo ka ọ dị ma onye a mere etu ahịa ihe si wee na ụdị ikuku anyị fụrụ na-efe kịta ka o si wee dị. Ọ dị ma ka nke a na-aga mpaghara obodo dị iche iche na Naịjirịa ugbu a mmanụ eji akwụ ụgbọala na-akọ a na-ekwu ka a na-ekwu a sị na ndị na-afụ maka ego na mba ụwa nke eji IMF mara na-ekwu si ndị Naịjirịa ha wepụ aka ego a ha na-eji agba ndị obodo ume eji mee ka ego eji azụ mmanụ eji akwụ ụgbọala benata ha atinyezikwana ya ha hapụ ya ka o lebe onwe ya one o letara ọ dị ụfọdụ wee na-ekwu mana oge onye isi ala na-abịa ewe ka esi kpaa sị na nke a na-emebu na ya ekweghị na-ewere ego a na-eji agba ndị obodo ume ya bụ ego a na-atinye ewe butu ọnụ eji azụ a gara ngagharị iwe ogo Jonathan nọ mee ihe dị iche iche ma ndị a na-achịkịta bụ ndị gara ngagharị iwe si ha gara ngagharị iwe chizi si ndị obodo Naijiria na ndị mba ụwa niile na onwere ihe dịka sọbsidi na onye na-asị gị na a na-eme sọbsidi bụ onye ụgha na onye na-asị gị na a na-eme sọbsidi bụ onye oshi na ihe ha na-asị gị na ego ha na-asị gị na ha na-akwụnye eji wee na-eme ka ebutuo ọnụ ụgbọala mmanụ ụgbọala nọọsị na ha na-ewere ya na-ezuru ya na-etinye n'akpa ha ndị obodo asị kugbuo ndị na-ebe anwa mgbe anwa gbuo Jonathan na ndị ya na ya na-achị gbuo ha mgbe a na-ekwu ha iko mmanụ ụgbọala ihe a na-eri ya mgbe anwa bụ 87 naira kịta ndị a wee sị na ha bata na ha ga-ebutu ya kụọ ya gwogwo ma ego a na-asị na ha na-ewere akwụ ụgwọ sọbsidi ka e wee butuo ya na ha ma nọọ oshi na onwere ihe dịka ya na ha ga-ebido were ego a na-ahaziri ya ndị obodo ka ha were ya wee na-arụ ihe ọzọ akwụọrọ ha aka tinyere ha akwụkwọ ha abata ihe anyị nụziri bụ na sọbsidi na sọbsidi na ha ma ewepụ ya asị ị na-ewepụ ihe si na ọ dịrọ ka a na-ekwu nka ka a na-ekwu nka asị na a ga-ewego ego iko mmanụ ụgbọala mgbe a Jonathan nọ 87 naira kịta ọ nọ na 140 145 ị na-anụ ya na-agwa gị mgbe ego akwụgoro kịta ugbu a na sọbsidi a ọ na-ekete nke Jonathan mmaji ịtọ mana enwere onye na-ekwu ọ dịzị ka ọ dị obodo niile mma ị na-ekwu okwu chizi ọkwefu ndị obodo anyị ihe nchọpụtagoro bụ na ndị be anyị ekpụpụta ndị be anyị kụwa were onye awa wee kụọ ya egwu kongo n'isi kụcha onwere ihe ga-eme ihe ọ sọrọ gị mee onwere onye ga-eme ihe ọbụla mana ofu mbọchị nwe ga-ekọrọ akpa hacha isi ya were mbọ isi bọcha isi kọrọ akpa jewe ahịa ọ ga-ejecha ahịa akpa nwa o ji oko na oko wee na-eme ngara eje ahịa ka a ga-anwunye ya na ya koria wee na-abịa mmadụ ihe a na-agwa gị bụ ihe ga-eme na-ekwu na-arụtụ aka na Sudan ị na-ahụ ihe na-eme na Sudan kịta onye isi ala Sudan ọ nọgo ebe anwa 30 years afọ 30 wee na-akpụrụ ndị be ha na-eji akpụje n'ụlọ nga ụfọdụ ka o gburu egbu na-eme ha ihe masịrị ha ndị ebe a sị mba kedu nke bụ ịdị ndụ ọnwụ ka mma wee mee ngagharị iwe si na ha ama na onwere ga-anabịa na a ga-anọgide nwoke a isi n'ọkwa pụọ ka a na-eme ka a na-eme ndị amị anwụrụ ya nwụdị ofu ebe kịta mụ na gị na-ekwe ha onye isi ala ndị Sudan Omar el-Bashir ọ nọ na nga ebe anwa ọ na-eje ekpochi ndị mmadụ nyanwa na ebe anwa kịta akwabi anya na ọmarọzi machi ya na-efu machi ya na-eji ebe a ka ọ nọ na maximum security prison ewe ndị a na-abụ agwa ụdị ihe dị otu a ha sị na nke a bụ Sudan na obodo Naijiria ebuka na ụdị ihe agaghị emeri na Naijiria anyị na-ekwu okwu maka nchekwa
ghasara aghasa n'obodo anyị mana Chizzy kedu ihe kpatara na ị na-eche na mere nchekwa ji wee ka dị njọ n'ugwu Awụsa karịa na mgbadata be anya onwero ọ bụrụ ihe ị ga-eche isi gị chekasị isi n'agbanyeghị na ndị niile nọ n'isi nchekwa bụ ndị ebe ahụ ị mara ihe kpatara ya ihe kpatara ya bụ na ịma onye isi ala bụ onye Katsina steeti onye na-ahụ maka nchekwa Minister for Interior na-ahazi maka obodo anyị bụ onye Zamfara steeti onye isi amị Zamfara steeti ha ncha niile bụ ndị mgbago ebe ahụ mgbe a na-ajụ onye isi ala gịnị kpatara na onwere onye ndịda be anyị aka ya maọbụ onye a na-eru n'okwu na gbasara nchekwa obodo ọ sị na ndị a na-ewe bụ ndị tozuru ma ọrụ ndị ya ma ndị kwesịrị na ya ma na ha jide ha ya ga-ararụ ụra na onwere ihe na-eme ọ bụziarụ mgbe ndị ahụ ahụ na-asịsị na ọha ọmụ ihe ga-eme bịara ka ihe ghasara aghasa mana ihe kpatara ya Chizzy Ani bụ na o teela a na-agwa ndị obodo ndị isi obodo Naijiria ha mara ihe ha mere ka ewepụ aka enwe n'ofe tupu ọ ma wụ aka mmadụ ha ajụ were na onwere ihe ga-eme ndị mgbago ebe anwa ndị ntorobịa na-apụta apụta ọ bụrụ akwụkwọ ka a na-eje ọ bụrụ aka ọrụ ka a na-enye ha ọ bụrụ ọrụ mmụta ka a na-akwadoro ha onwero nnọọ ihe a na-eme ga-eme tinye aka na ya wee na-emegharị arụ na-emegharị aka a na-akọ ugbo ọ mmadụ nche niile ga-eje kọwa ugbo onye na-akọ ugbo adịghị ọ bụrụ ndị mmadụ gacha akwụkwọ ị marụgodo ihe ị ga-eme ha bịa esite na nke a na-akpọ ndị alụmajiri gagharịwa were efere yọwa nri na ị na-eje mmụta ihe gbasara alakụba a na-asị ha onye na-ekpere Chukwu na-enyere onwe aka maka na onye Chukwu na-enyere aka na-enyere onwe aka a na-agwakwa ndị be anyị maka na mgbadata be anyị a o nwere onye na-arụ na bank o nwere onye nwere shop o nwere onye chifo ọ na-agba ọsọ ka ọ gbapụ jewe na ndị ọ na-arụrụ ọrụ na-echi ya ga-apụta kpagharịwa chọwa ihe ọ ga-atụtụ na ya na-agwa gị ndị a amarụgo na kemgbe o nwere ndị a mụrụ n'obodo anwa kemgbe ndị be ha nọ n'isi ọchịchị obodo a ihe a da-adịrị ha mma o ruo mgbe a na-eme emume ha akpụrụ efere jewe ka ha kenyewe ha ụmụaka ndị a ha na-asị na ha bụ ndị isi na-asị ndị ọzọ mewe ada afụkwa na ụmụ ha ebe ha na-eje eme ihe dị agha na ọha nwa na-eme ha wee bido kịta wee na-etinye echiche wee na-asị ọnọnọ ọbụrụ dịka ndị a etu esi wee na-achị obodo mere ihe ji wee na-adị ka o si wee na-adị naanị ha bụ ndị nwere okwu ụgbọala dị mma naanị ha bụ ndị agụ ada agụ naanị ha bụ ndị ụmụ ha na ụmụnne ya nwere ike ije ụlọ akwụkwọ masịrị ha ụlọ akwụkwọ ndị private bụ ndị nke ndị mmadụ nwe o nwere ihe adịrị ebe anwa ebe a ka onye ọbụla na-akpọgazi ụmụ ya mana mgbadata be anya mana ebe ọbụla n'obodo a ụlọ akwụkwọ nke ndị nkịtị onye ọbụla na-eje o nwere ihe dị ebe ahụ ịfụrụ na nwatakịrị a na-akpọ Success na Warri achụrụ n'ụgwọ akwụkwọ ụgwọ akwụkwọ kwesịrị ka ha kwụọ asị ha jee kwụọ ya nwatakịrị abara mba na si pịa ya ihe kama ya ga-ana ewee seti ya na onyonyo emechara wee jee gosi ụlọ akwụkwọ nwa na-eje akwụkwọ ọ bụrụ ihe na-agba anya mmiri Chizzy Ani ụmụaka na ndị kịta na ndị ntorobịa kịta amatawago ebe ihe na-eme ha si abịa onye a mere ha pụta kịta hafụ onye ukwu iwe webe ha akpọrọ gị onye ọgwụ ego akpọ gị onye oshi kpọọ gị onye oshi na gọọmenti onye a mere na mgbago ebe anwa wee sonyekwara ọgwụ ndị Boko Haram na-eme na egbe na mgbọ juziri ebe niile ha were ya wee na-atọrọ ndị mmadụ ha tọrọ ndị mmadụ asị weta ego o nwere ihe na-agụ kịta onye ọcha tọrọ na-akọwa na ha kwụrụ 2.5 million tupu ndị ntọrị ji aka ahapịa ma ndị e nyere ego anwa bụ ndị uwe ojii wee nye ndị uwe ojii asị na ha nwere onye nye ha ego na ọ bụrụ eziokwu mana o wee bụrụ ya na ihe butere ihe niile bụ na ndị mmadụ na-emezi ihe sọrọ ha maka na ndị na-achị anyị na-eme ihe sọrọ ha ọ dị ma na nke tupu anyị agbapụ ekwentị ebe niile anyị ga-ejegasị karịrị dịka isi kwuru ụta aka na nchekwa na ndị uwe ojii
anọ asị na onye uwe ojii ji gbakwa mmadụ egbe ji zitanarịkwa onye mmadụ ji nwụọ onye mmadụ ji daa na ejidere ikiri oyoyo gbara akụkọ ndị obodo na ndị uwe ojii karịzịrị ụfọdụ a na-asị na owe ike na ka esi enebe ndị uwe ojii anya na ada akwụzi ha ụgwọ kedu ihe mere na anwụ ha na-anọkarị oge ụfọdụ na anwụ adịka ọ na-abụ o megide ọba ụfọdụ n'ụbụrụ mere ọ na-eji abụ nwa obere oge ha na-agbasa mba ịbanugo na baraks ebe ndị uwe ojii na-ebi ịbanugo ebe ahụ o nwere ndị a rụchara ihe karịrị 34 enwebe kemgbe anwa eweta ihe dịka simenti ebe ọ na-agbakapụ wee maa ya maọbụ weta penti wee tee ya ka ọ dịka ebe mmadụ bi chizi akpụrụ gị je n'ime ọhịa hapụ gị ebe anwa ị nọrọ ebe anwa ị ga-ebido mee ka anụmanụ ada echekwa ndị ada enete ndị uwe ojii anya ada enedo ha anya uwe ha nsogbu ịmakwa na ndị uwe ojii na onye uwe ojii na-egote akwa ya chizi anị ịma na onye uwe ojii akwa ọ na-eyi n'ahụ ọnyanwa na-egote ya akpụkpọ ụkwụ nyanwa na-egote ya ihe ọ fọrọ bụ ka asị onye uwe ojii tupu ebunye gị egbe kwụọ ụgwọ kedu etu isi ga-esi wee doo onye a agụụ na-agụ ya ndị isi ha a na-asị gị jewe ọrụ a na-asị gị dị ị ga-ewenatakwu ihe ọ na-eweta ihe anwa kedu ebe ọ ga-esi weta ya o nwere ihe idosara ebe nwa ọ ga-ewetara gị ọkwa ego a ga-anata ndị mmadụ o nwere onye a na-anata ego n'anya ọma ọ bụrụ na a na-aba mba na a na-eme ka akụ mmadụ mmaja ka amaja onye ahụ mana ọ dị ka ihe a bịa karịzịa aka ugbu a maka na a na-anụbu ọ bụrụ na ọ naghị eme mana ọ dịzị ka ọkazi njọ anọgide onwere ihe akara njọ kịta agụ akara njọ kịta ụkọ ego akara njọ kịta iwe ọnụma akara njọ kịta iwe na-ewe onye nkịtị na-ewe onye uwe ojii agụụ na-agụ onye nkịtị na-agụ onye uwe ojii etu amụnwa na-ekwu okwu a onye na-anụ ọnụ m ma na o nwere ụdị iwe na-ewe m iwe a na-ewe m bụ na obodo na-akpasusi mmadụ iwe ị na-ahụta ya na-ekwu o wee bụrụ ya na mụ ha da-asị na onye uwe ojii maka na o nwe ka ọnọdụ ọrụ ya si wee dị gị buru egbe onye mee gị mana gị gbaa mmadụ gbagbuo onye anwa mba nụ mana ada ama mgbe maka na iwe ụfọdụ anọgidego isi emebibe ha isi mgbaka jizi ndị ụfọdụ n'ime ha ị na-aghọta mana ọ na-enye m obi aṅụrị na ndị isi ndị uwe ojii na-akọwatasị na ha ga-ebido nyewe ha napụwa ha egbe wee nyewe ha ya na-akpọ stone gun a bụ nke a ga-abụ emetụ gị n'arụ ọkụja gị ọkụtuo onye ahụ ike ka o were eletrik ihe kụtuo gị mana ịmana ndị be anyị nwekwa ka ọ dị ekwuo nke ọzọ enyewe ha stone gun onye amdrọba ma onye ji egbe ka o zuo ori ma na onye uwe ojii ji bụ stone gun ada arụ ọrụ na-abụrụ ma ọ nọ nso ma emetụrụ gị ya n'arụ n'ihe a ga-ekwu ha bụrụ ka enyewe ha o nwere ndị ekwesịrị inye stone gun ebe ha ga-anọ ọ bụrụ onye na-anọ ebe ndị ekperima nọ ebe ndị ori nọ isi gị inye ya stone gun mana ọ ka emeziere ha ọnọdụ wee mezie etu ha si arụ ọrụ anọkọta achịkọtakwa ha nyekwa ha ọzụzụ ọzọ ọ dị ma ihe a ga-ekwu karịrị akarị tata mana dịka na-afụgo ka anyị si ewele ya oge a ga-agbapụ ekwentị iwere ụzọ nke gị ma akọ n'ọnụ ndụmọdụ ka anyị chọrọ ka o si ada na ebe nke gị be gị echekwala ya echekwa obodo ọ dịrị gị mma ọ bụrụ na ọ dịrị mma kedu ụzọ anyị ga-esi mee ya ka ọ wee dị mma anyị bịaghachite azụ anyị na gị na-akpa cheta na ọ bụ nzukọ ka ị na-ege abụ m Chizzy na oge anyị ga-atị ọnụ ihe niile ị ga na-asụ bụ asụsụ Igbo ị gaghị agwa asụsụ Igbo ọgwa ma ọlị ị ga na-asụ Igbo yele wee na m atị okwu ọnụ akara ekwentị ị ga-eji mekwanụ nke a bụ 0997771 009 maọbụ nkịtị 99 abụọ atọ otu nkịtị na itoolu nkịtị 99 nkịtị abụọ atọ otu nkịtị na itoolu bụ akara ekwentị ị ga-eji wee tinye na anyị bata abụ m Chizzy Ani ka anyị lee afịa ilesi afịa apụta anyị agaba n'ihu anyị na-abịa
Odema oga haiji ama kasu igbo elugo ga giwa na onwe gị na-ege ihe niile nke anyị na-ekwu na kemgbe ga-eji wee tinye ọnụ wee wezara asụsụ igbo wee gwa anyị ka o si ada n'ebe gị cheta na ihe anyị na-ekwu bụ ka obodo si dị ugbu a kedu ka o si dị na mpaghara nke ibi ọ dị gị mma ọ bụ na ọ dị gị mma kedu ka anyị ga-esi mee ya ka ọ na-adị mma wee na-aga ọbụkwa na ọ dị mma kedu ka anyị ga-esi mee ya ka ọ dị mma mụ na Amechi Ugwuele na ebe a wee na-akapịa okwu ọnụ kemgbe kedu ka ị ga-esi wee tinye nke gị nkịtị iteghete nkịtị itoolu asaa asaa otu otu nkịtị nkịtị na itoolu ma ọ bụ nkịtị itoolu nkịtị abụọ atọ otu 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 nkịtị nkịtị na itoolu bụ akara ekwentị gịwa na-ego anyị ga-eji wee tinye ọnụ na ya ka anyị wee were okwu gị wee na-aga onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ biko ebe ka isi akpọ ana m ekelekwa Amechi n'ụlọ ọrụ na ya daalụ nwanne m nwoke aha m bụ Igbo na-ekwu ebe ka isi akpọ gaa n'iru esi m Nkanu wesịrị na-akpọ ọ ga-adịrịrị gị na mma Nkanu anyị ebuka gaa n'iru ọ ga-adịrị gị na mma a sị m na ihe unu na-akọwa ebe a na-enwe ọ na-ewu na ọkụkọ na-aghọta ihe unu na-ekwu maka na ịbafụ ka ihe si eme kịta o dobe elu na ọkụkọ anya n'ọgụgụ Chizọba ka anyị nọ ya maka na etu anyị nọ kịta ihe gbasara nchekwa enweghị isi na Naịjirịa lekwa ya ka m gwa gị Maazị Chizami ka m gwazie gị eziokwu na oge na-eru oge ọ ga-abụ ndị mmadụ ma ndị aka na-anwụ anwụ ma ndị okorobịa ndị nọ kịta ka ọ ga-abụ ha n'afọ ndị afọ ukwu a anabasịba ha ọgụ maka na ha ga na-akpọzi ha nọ ndị ori ka ha bụ maka na ha achọpụtago nọ megide ka a na-emegide ha n'ọzọ ọsọ ajọ ihe na-aga n'obodo bụ ala ya bụ Naịjirịa maka na ichekide ihe na-eme oge agha ma ekwuru nwanne echi ife na-eme a na-eme a sị weta nchekwa anyị na-ihe ndị mmadụ nchekwa onye ọbụla na-alarụ dịkịta onye na-alarụ ọlarụ ofu anya na ihe ofu anya na mmụọ dịka Amechi na-akọwa Amechi ihe unu na-akọwa n'ụlọ ọrụ na ihe ekwusi unu na-ekwu mana ọ na-aba na ntị nke a osi na ntị nke ịmakwa ife na-akpata ichizi anyị ndị ọchịchị anyị ji egwukọ n'ikpe ha bụ maka na ihe na-eji achọ ebe ahụ maka akpa ha anọkwa na-achọ maka ọdịmma ndị mmadụ maka na ọ bụrụ na ọdịmma ndị mmadụ ka ha na-eji afọ ogbe onye ga-ejebe ka o gbuo nwe nne na ha ga-akpakọrịtasị dịka okere ife ị na-eji ebe dị ete ime ị na-eji ebe ahụ maka ọdịmma mmadụ ị na-eji ebe ahụ maka imebi ihe ọ bụrụ na ihe dị etu a na ha na-eje maka ọdịmma ndị mmadụ afọkwa na ebe mmadụ ga-ejebugo ibia maka ka o wee chịa ọchịchị ekenekwa m unu Chukwu ọ dị mma Chineke gọzie gị udo dịrị gị biko ịkpọ anyị bee ya nkenke ka ndị ọzọ wee nwee ike wee tinye ọnụ na ihe a na-ekwu onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ Odogwu ndị ka ị mere biko nsọmadị na ngwa gaa n'iru isiokwu na-amaka otu isi ekwulite ya izuụka ịbụọ gara aga maka nchekwaba ebe m nọ amaodo ọkụ na anajikọrọ ndị amaodo na akpanyị na ma apụtara abalị nwanne ya mana ndị mana a ga-abịa kpụrụ ya na amịrịtọ eji enyi ozi onye efi ndị mmadụ zụrụ ha ji chọọ ime mmemme ka ndị mmadụ bịa zụrụ eji ụgbọala wee bute tiokoro ofu a akpọ wee bịa nwanne m ya abịakwata kpụrụkwa otu ahụ ọrịa ka na obodo ọbụla niile kwesịrị inwe nchekwaba n'ala Igbo anyị niile ajọ ebe a m nọ kịta ụmụ nnụnụ ka m na-anụ onye ihe na-agagharị ebe a ndị anyị na-achụgharị na ma nwezi ọcha niile nọzi ebe ahụ ihe a ọ ga-enyekwa anyị nsogbu n'ọdịnihu e na-ekwu maka nke ndị ugwu mgbe na-abịara ụmụ ogbenye nọkwa n'ala Igbo ga na-anụtakwa ndị ọchịchị anyị ọgwụ anyị nwezi nchekwaba ọ bụ na ndị igwe na ndị ọchịchị ga-ejiga aka ọnụ ọ bụrụ ụmụ okorobịa na-enweghị ihe a na-arụ eti oke ha na-akwụrụ ụgwọ maka e na-enyezi anyị nsogbu anyị n'ebe abalị adịmapụtaghị iro na ọkụ eji ọkụ nke abalị maka ndị na-achụ nnama ebe dị na ajụjụ wee kpakọrọ anaghị niile kpakọrọ ya
ihe a ga-enyekwa anyị nsogbu n'ọdịnihu. Ekenekwa m unu, ndewo. Daalụ Samadi na daalụ. Amaechi ọ sị na efi ndị mmadụ kebere eji eme mmemme akpụtụrụ ha na-apụtazi afọ ọzọ efi na-ezuzi ma efi ndị onye zuru ama ndị zuru ama maọbụ ndị kpụtara zuru ka ọ bụ ndị akpụtara na be ha zuru nwere onye mmanụ ha wee buru ihe anyị ka ọ bụ na efi dọgburu ebe dobie gbafuo ihe anyị mana ọ bụ na ọ gbafuru enwe ike afụgoni ya ebe ọ na-akpagharị n'ọhịa ịghọtago mana ihe niile bụ ihe na-egosi na obodo adịrọ mma obodo adịrọ mma ọ bụ ndị enu ọ bụ ndị ana obodo adịrọ mma onye na-akpọ onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ onye gịnị bụ afa gị ebe ka isi akpọ anyị anụchaghị ihe i kwuru ọfụma isi na gịnị mere ndị na-atị ọnụ n'okwu ebe a bụ ndị na-asụ Igbo ọfụma were afọ Igbo anyị agwago unu na ịnụ ma ha ka anyị na-eme nzukọ ebe a afọ gị ga-abụrịrị afọ Igbo ị ga na-asụ Igbo yele ya agwakwanara anyị Igbo ọgwa maka na nke a bụ nke anyị ebe a bụ ka anyị na-akwalite nke niile bụ Igbo n'ụzọ pụrụ iche asụsụ Igbo ka anyị na-asụ gị nwa afọ Igbo zake n'afọ Igbo afọ ahụ ị na-aza ijenugo obodo ahụ ndị na-aza ya ọ bụ na ijenugo ya mmadụ one n'ime ha na-aza afọ Igbo gịnị ka afọ ahụ ị na-aza pụtara ịnọgide bụrụ ihe o wee ike ike nke ahụ agụgụ maka na ihe anyị na-ekwu na anyị na-ajụ ndị mmadụ one na be ha na-aza aha be anyị ụfọdụ bụ ndị na-ejebeghị ebe ahụ mmadụ one na be ha na-eme ihe anyị na-eme asị gị na nke anyị adịrọ mma na nke ha kachacha ikwe jụọ onwe gị ajụjụ ka anyị were okwu onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi akpọ afa gị na ebe isi akpọ biko gịnị ma afa gị Ọkịja gaa n'iru bee ya nkenke daalụ nwanne m mana etinye n'ime ya bụ na obodo adị mma na-abụ ndị nze maka na ụfọdụ ihe ejide mmadụ na o mere ike na-adị n'ọfụma ekpụbụ ya n'ụlọ ndị uwe ojii obere oge ndị nnukwu mmadụ aga-akpọba ọtụtụ ndị afọ n'ihi na ndị agha na-abara ha uru ndị na-achị anyị so emeso obodo afọ ede ma ọ efe so itinye onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ezigbo mmadụ ndị ka email ekene m gị daalụ Chukwuemeka Ogbu ndị ka email anyị wa ahịa wụchiwanị ihe m chọrọ ikwu okwu ya bụ maka ndị Fulani a na-achị eju ihe a na-eme na na-arụ na steeti ugbu a ọ dị egwu ịma na gọọmenti ndị ọchịchị Enugu steeti bụ na ha ma na-apụta n'abalị mana abalị ka ha meji eje n'ụka akọrọ n'ugbo jiri na akọrọ n'ugbo ejiri aka ha na-ebupụta ya wee na-enye enyi ha ịbịa na na-arụ ahụ na steeti enweghị onye na-eji ugbo n'ihi na eji a emebichago ihe ndị anyị kọrọ n'ugbo nna anyị gọọmenti Enugu steeti ka ha mara ihe a ga-eme ihe a tupu obute ọgba aghara maka na ọ dị etu a ndị obodo ga-akwadokwa nchekwa onwe ha n'ihi ihe a na-eme adịghị mma ọrịa ka ntị ka nkwuo daalụ Amaechi nke bụ eziokwu bụ na ihe a na-ekwu ihe a ọ dị ka ije n'ime obodo ndị nwegasị ugbo ụfọdụ n'ime ha na-ejezi n'ime obodo ugbu a ụfọdụ n'ime ha na-ejezi n'ugbo ụfọdụ enweghị ugbo ha kọrọziri maka gịnị maka na efi anagoro ha ebe a ọ dịza ka ebe a gbara ọsọ n'obodo nke m ebe a na-akụ ugbo
ewezu onye na-aga ebe a ewezi ma ofu onye ịnọrọ ebe a ọ bụrụ sọ ndị efi otu aka ndị mmadụ ga-eji n'ọbe ya n'ọpịa mkpụrụ ihe anọrọ na-asị na enwe ihe na-eme a na-anarụ ndị mmadụ nke a bụ ihe na-emezi ugbu a ọ dịzị ka ewezi ihe a na-eme ka obodo adịghịzi ka ewezi ndị ndu ka ngwa gị ndị ọchịchị nọ ugbu a a na-ekwu ekwusi ike ọ dị ha ma ọ dịrị ha mma nke bụ eziokwu bụ na ndị ọchịchị nọ ugbu a na ha na-enye ndị na-akpa ehi nkwado ka ha na-eme ihe na-emegide ndị na-akọ ugbo mụnwa asịrọ na ndị na-akpa ehi ga-ana mana ihe na-ekwu bụ na ha amara ihe bụ ugbo ebe ha si ha na-akụ onye gwa gị na ha ma ihe niile a ọkwa na-eje ugbo mmadụ kọrọ hụpụta nke dị n'ala were ji ndị mmadụ kọrọ ehi ya na-eri arụrụ a na-eme kịta mana Chizana ka m gwa gị ọkwa ifere ihe a na-eme ndị ọchịchị anọ kịta ka a na-eti mkpu ọ dịka onwere ha chọrọ ime ihe a na-eme bụ ka ọnụma ndị mmadụ na-agbagote ọ ga-adị ka ọ ga-esi wee dị mgbe ndị mmadụ ga-amata na ndụ ha dọ ha n'aka na nchekwa ihe ha nwere nọ ha n'aka maka na gọọmenti arụrụ ọrụ ha ndị mmadụ arụọ ya ịkọcha ugbo nwa ọzọ kedu ebe ndị mmadụ ga-esi fụ nri a ga na-ere ebe ụfọdụ na-akọ ugbo ugbu a ewezi ebe ha na-akọ onye gbapụ ọsọ so ọ dị mma ka anyị nabanụ chọba ihe ọzọ bosini ka a na-ekwu na ndị na-akpa ehi gburu nwaanyị na nwa ya nwaanyị na Delta steeti ma nke mere na Anambra ha si n'ụlọ ugbo na-anata ụfọdụ ugbo nke anụrụ anụ anyị gwa n'ime ime obodo enwe ihe na-aga ugbu a ha natazie tacha avụchi ka achọzi ihe ọzọ na-eme onye sibezie ite na be ya ndị na-ekpo mkpokọrọ ihe mkpokọrọ m ite ma ndị dị n'ime ya wufuo anyị na-ekwu nchekwa dị na ugwu ka o si ada mana ndị na-ekwube ha anọghọ be ha nọrọ n'udo ndị ndịda anọrọ n'udo eziokwu ihe anyị na-ekwu ndị ọrụ ugbo na be anyị na-atazi afọ nke bụ afọ kịta ha na-atazi afọ maka na o nwere onye egwu na-ekwezi jee ijegodo eje ịmakwa na isi Enugu na Nsụka o nwechara ebe kashu dịcha Chizana mụọ na-agwa gị na ndị Fulani ụfọdụ na-abịazi ha na ndị ụmụ nwaanyị na-ekpote kashu anụnwa ha na-abịazi eje chọọ ndị nche ndị na-echekwa obodo kwụọ ha ụgwọ esoro ha jewe maka na ha na-asị na ndị Fulani na-achị ehi adịghị ekwesị ha ji ekpote mkpụrụ kashu ha nọọ ha kpọrọ ehi jee akụkụ ebe anwa ha ekporo akpa bịakwa na-ekporo mkpụrụ kashu ha ị na-afụ ihe a na-akọ kịta akụkọ na-aga ụfọdụ ndị na-akụ nkwụ ọcha nke aka ha ruru eburu nwụọ nke ọbụla ka ezi ihe na-eme anyị na-ajụzi oge ehibechara ndị na-afụ maka mmepe obodo a na-akpọ ha PG ewere ndị eze ọdịnala kedu ihe onye eze ọdịnala ga-eme kedu ihe PG ga-eme eche m na na-ewe izukọcha kwụcha kedu ị ga-eme ọ bụrụ ije wee gwa ndị uwe ojii ịgwacha ndị uwe ojii ha gba nkịtị kedu ị ga-eme ịgwa ndị uwe ojii gwacha ha ihe na-eme asị gị ndị DPO asị na ha anụgo ka aje gwa Commissioner for Police n'Enugu ịgwacha Commissioner for Police n'Enugu ọ sị gị oke agwa IG ịgwa IG o nwere ihe ọ ga-eme kedu IG pụrụ apụ oge mgbe ọ pụrụ apụ kedu ihe o kwuru kedu ihe ọkwa Buhari si anya jee na Benue mara ihe na-eme ebe anwa o jere ihe a niile bụ ihe na-emenụ asịrị ndị mmadụ echekwana onwe ha ma ha ndị asịrị o nwere ihe kpatara ihe a ma ihe na-ekwu bụ na ya dịkwa na ndị mmadụ ka ndị mmadụ bụ ndị Oriental Brothers gụrụ egwu na 1976 Chizana emechara ị ga-enye anyị egwu a iche na mmadụ bụ ewu mmadụ abụrụkwa ewu nke mmadụ ga-eji wee bụrụ efi ihe na-ekwukwa bụ na ndị mmadụ onye na-akpọ Odogwu Chizana ọ dị nwata na nne ya ọ ga-ama na ekene
ọgọ nwoke ke ka nwanne nwoke mere nwanne nwaanyị mere to ihe keteke biko netere m anya ọfụma gbe ihe agbagba ko je ji me ihe chekete daalụ edokwu nwanne m nwoke nọ ịma na anyị bụ ndị Igbo ifeanyị na-azọ dị bụ Chizoba ọrụ masị ndị Igbo ka anyị were adịdị maka na akọ ka eji ọba adaka ịma na onye obi ọka dị akụ mkpesi ahịa mkpechi ọnwụ n'ụzọ onye okwu nwere ike chigbo mkpebe ahụ anyị ewere ya nwayọ maka na nwa ifedo ahụ na-adịgide ma ọ bụ asị m kwuo egwu mụsị na ya ewere anyị dịka oru ama mgbe egwe anyị ndị Igbo iwe mana nwa ife na-adịgide ọ ya-emekọta olisa bi n'igwe emechabe na ikpe ekele m dịka nụrụ weti ya ọnụ daalụ nwanne m daalụ onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ gwana ya afa gị na ebe isi akpọ dị mma dị mma efu iteghete efu asaa efu iteghete efu itoolu asaa asaa otu otu nkịtị nkịtị na itoolu maọbụ nkịtị iteghete nkịtị abụọ atọ otu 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 nkịtị nkịtị na itoolu bụ akara ekwentị ga-eji wee tinye ọnụ onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ nwaanyị ọma ndị ka ị mere ebe ka isi akpọ oyiye daalụ nwada onyinye daalụ deje o ọ ga-adịrị gị na mma ezigbo nwaanyị biko ka m na-ayọ ebe ọ bụ na ndị na-achị ehi adịghị ebuzi ndị mmadụ ga-eweta ha kọrọ n'ugbo ha adịghị atụkwụzi ụjọ na-ebuzi ma ndị nche aghara aghara ọ bụrụ na ọ ga-ete mee n'uche nke m ntụpụkwere m maka atụpụrụ okwu ndị ọchịchị nọ n'ala Igbo na ndị Igbo niile sikọọ isi ọnụ ma ọ bụ ndị Fulani na-achị ehi ma ọ bụ ndị Igbo ma ndị Hausa ma ndị Yoruba na-esikọta ka adịghị na-esi n'ala Igbo niile kpamkpam ka a mara ebe obibi mmadụ a si abịa ekwe m ka ọ ha n'ọnụ ike daalụ oyiye daalụ ọ dị mma ka anyị na-agakwa n'iru oyiye sịrị ọ bụrụ na ọ ga-ekweme amechie si mara n'ihe mere mana ihe o kwuru bụ eziokwu ọ bụ ndị Hausa ọ bụ ndị Igbo ọ bụ ndị Fulani ọ bụ ndị Yoruba si mara ihe emere ya onye a ka anyị ncha niile na-ekwu onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ mgbede ọma ọ ga-adịrị gị ma ndị ebe isi akpọ nwanne igwe esi na shem akpọ igwe gaa n'iru bee ya nkenke ọ eziokwu maka na ndị ori na ndị ntọrị enwe kịta ndị Fulani a na-achị esi anyị nwa dịka anyị nwa bi Benue steeti nso ha na-ada esi Benue na-adabata na Efiom anyị nwarụ ndị Efiom ọkachasị na ebe nke n'ogbe nke anyị nwa bi anyị nwekere gokwa mkpuchara si Fulani buru efi bata n'ugbo bata na ama anyị bịa na-emebisi anyị ala na-emebisi ugbo anyị na-achụkasị ụmụ nwaanyị obodo anyị ọma mme anyị nwebụ ụmụ nwoke ga-anọ onye si ebe o si bịa na-enye ụmụ nwaanyị obodo anyị nsogbu ime nwere ike ka ịfụ Fulani ya na-efi ya n'obodo anyị taa ọdịrọ ha na-esi Benue apụta tupu ha na-adapụta asị ọkwa Efiom orugokwe ebe ha na-aga banye na njem na-achịwa azụ ozugbo nje Igbo anyị kwesịrị itikọ isi ọnụ ka anyị mara ife mere ọ bụrụ anyị nwa bụ ndị Igbo ga-eje si ebe a jee goro ala n'ugwu Hausa rụọ ụlọ o nwere ife onye anyị ga-emebi o mana onye Hausa ga-esi ebe ahụ bụrụ osi ya de na-emebisi ife anyị nwaanyị ga-eri na nkewa a ekelekwe m ụlọ daalụ ịma na oge ụfọdụ ihe niile ihe gbasara nchekwa obodo a na-agba ya n'izu ndị obodo ya ka oyiye ekwuola ya ọ bụrụ na a ga-agba n'izu mara ihe mere o nwee ike ọ bụrụ na ọ bụrụ ihe niile ka a ga-agba mana a ga-eji nwayọ ewe ndị mma ndị a ewekwanụ ndị nọ n'obodo ndị niile a na-eche ha na ha bụ eyi ewe ndị bigoro n'obodo ugwu afọ ha na-asụrụ ya asụsụ be ha ụfọdụ bụ ndị bi na be ha ụfọdụ bụ ndị na-enye ha ụlọ ụfọdụ ka ha na-emekọ na-agwanụ ha na ụdị ije n'obodo mebie ihe mmadụ mebi igbo mmadụ na ọ dịghị mma mana oge ụfọdụ ama ihe mere m ga na-anya ndị mmadụ na-agaghị agwa ha nke bụ eziokwu onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ
biko gwa ya afa gị na ebe isi akpọ. Daalụ. Anyị na-anụ ihe ị na-ekwu, biko ndị ebe isi akpọ. Gaa n'iru. Ya dị na na-eme nwa ọgọ gazeti emete nwere nwa abụọ na-etewere obodo onye ọbụla ezetukọrọ obi maka na mmemme enwe ya na okpisi ga-esi ebe ọ nọbụrụ ya onwe na-eji emekọta ka ihe onye anyị chọrọ ime na aba anyị kịta egbugoro ihe isi ndị nchebe anyị maka ndị ọzọ bụ na ọgwụkwa ndị ahụ a na-eyi kwa ndị efe anyị na ndị otu ya mụọ na uru na-ekwu na onye tinyere nna m bekee ahụ aka ọ ga-agbakọta aka ọnụ ka anyị pụta nyere onwe anyị tupu na mgbe onye ga-achịkwara obi mmiri onye ike gbakọta anyị efegbu anyị bụ na asụ anyị ncha bụ Naijiria nsọ Naijiria iwu na-ekwu mara mma kama na ụmụ na ụmụmadụ onye abụ onye na-aga ugbo ego niile mkpata n'ugwu ebisere ofe anyị atụsaga ya ya kpebiri ọmụzi onye anyị na-eji n'okwu kama onye afọ ọtụtụ ndị ego daalụ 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 ihe na-eme ka a ga-esi mee ihe a maka na ọ dịghị mma mmadụ iji afọ nke ya na-emebi nke onye ọzọ. Onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ. Gaa n'iru Ifeanyị bee ya nkenke. Daalụ nwanne m nwoke. Daalụ daalụ mana n'ihe niile anyị na-ekwu kemgbe ọ bụghị sọsọ ndị na-eche efi ka anyị na-ekwu, anyị rụtụgasịrị aka dịka obodo si dị ugbu a n'onuwe ụzọ na ogbe unu n'uwe kedu ka obodo unu si dị. Ọ bụrụ na obodo gị na-amatago ka esi echekwa obodo na unu nọ n'udo, unu kụziere ndị ọzọ ka ndị ọzọ mụta n'aka unu. Mmadụ onye nọ ka anyị ga-ewedo anya na-apịachi ya. Onye na-akpọ Maazị Chizande, ana m ekene gị nwanne m nwoke. Ndị ka ị mere ezigbo mmadụ. Ekene m gị. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Maazị Chizande, ọ nwa bụ Igbo na-ekwu nachite azụ. Igbo bee ya nkenke. A sị m ka m gwa gị ịmakwa na ihe ọnụ nkapị ji wee ghara ogologo etu a maka na o ji oyi ya na-aba nne ya. Ọ bụrụ na o nwetara ihe na ya nsogbu aka dị. Ịma na a na-ekwu okwu idozigharị Naijiria, ndị mmadụ eche nọ ihe egwuregwu maka na ọ bụrụ na edozi Naijiria, ndị ọbụla were nwa isi na ha ga-anọrọ na be ha na ha chọọzi ka ihe dị etu a na-eme na be ha maka ihe ha ji eme bụ na na-edoziwuro Naijiria ihe ọ ga-abụ onye ọbụla anọrọ na be ya, onye ọbụla na-ekwunekwa ka ihe ịmakwa na ndị a na-achị efi na-ewe ndị ha na ha na-arụkọ ọrụ ọnụ na be anyị bụkwa ndị Igbo ibe anyị eweta ego eto ewere ego ya ka narị ego ahụ rie asịa mebekwa ihe ya na-eme. Ekelekwa m unu. Daalụ daalụ daalụ. Amechi ihe a o kwuru ịmara ewu oge ekubere ịhazigharị obodo a oge a na-achọ ịzọ ndọrọ ndọrọ ọchịchị ewere otu pụtara sị na ọ bụrụ na ahazigharị ọchịchị na ịtụle aka na ha agaghị akwado ya mana emechara orube ihe niile bịanyekwa ka ọ dị ugbu a enweghịzi ka esi ekwuzi okwu ịhazigharị Naijiria ọzọ. Ihe a na-ekwuzi bụ ka ndị ga-esi wee ọkwa, ọ bụ ndị ndịda ọ bụ ndị ugwu ga-ewe ọkwa na n'ụlọ omebe iwu ka ọ bụ ihe a bụ ihe a na-ekwu. Enwere onye na-ekwuzi ka a ga-esi hazigharị obodo anyị bụ Naijiria. Ka a ga-esi wee kwuo ịhazigharị obodo, ka a ga-esi wee kwuo maka ya maka na ndị were ọchịchị kịta ndị INEC si na ha nwa bụ ndị nwere mmeri bụ ndị APC, ndị otu President Muhammadu Buhari, ha kwuo kwusie ike na ha ma akpa obodo Naijiria aka ka o si wee dị. Onye isi ala kwuru sị na ọ bụrụ ihe na-akpụ ya ma onye osote ya bụ Osinbajo ekwugosi na ọ bụrụ ibugharị obodo ka ọ dị nọọ ibugharị echiche ha wee kwuo sị the change begins with me. Kemgbe ahụ anyị na-afụrụ change ka o si wee na-eme ya bụ mpaghara mgbanwe. Ọ bụ ndị PDP na Atiku bụ ndị kwuru sị na ha nweta ọchịchị nọchiba ha aka na ha ga-agbanwe Naijiria wee mee Naijiria ka ọ dị ka ha si wee na-eche na ọ dị na ọ ga-adịrị onye ọbụla mma. Ka o si wee dị ọ bụrụ na ha nwere mmeri
ihe kacha onye ọbụla mkpa kịta bụ maka ihe na-agakwa n'ihu emere ana chi ga-ejikwa chi ga-efo ihe na-emekwa kịta bụ na etu esi wee hazicha aka na ihe anya na-emezi bụ ka a ga-esi wee kọọ ọkwa mana mgbe a na-eke ọkwa ihe ndị niile nwere mmasị ka emegharịa Naijiria ka ọ dị ka ha si wee chee bịa na-eme bụ itinye Atiku na ndị PDP na ekpere ihe ọbụla a ga-emekwa ka ha nwee mmeri n'ụlọ ikpe ị na-ahụta ya na ikwu maka ọha nwa bụ ndị ị na-eje asị onye ekwurọ na ya ga-emegharị obodo ka o megharị obodo o nwere mgbe ndị APC ji wee kwuo onye mere oge mgbe ha na-abata ha sị na a ga-eso n'ihe mana ahịa anyị mana emechaziri ọchị obodo Kaduna asị ya n'ọnụ n'isi ka akparụ oge a na-achọ ịzọ ọkwa ndọrọndọrọ ka akpara ka a ga-eji haziri obodo ọ bụrụ aghụghọ kedu onye amụrụ maazị ebe ha debere ya kịta kedu onye amụrụ na aghụghọ kedu onye amụrụ na ọ bụrụ eziokwu ka ha na-ekwu kedu onye amụrụ na onwere mgbe ha ga-eji wee mee o nwere onye amụrụ ịnanya dịka onye na-achị obodo Naijiria dịka Buhari si wee dị bido na mbụ mgbe ọ pụtara dịka onye isi obodo na mgbe ndị amị wee ruo kịta o nwere ihe gbanwegoro n'ụdị omume n'ụdị agwa n'ụdị ka o si wee na-ahazi ihe dịka onye na-achị obodo o nwere mgbe ị ga-anụkọta ebe asị na ị ga-atụkwa n'anya nwee olileanya na ọ ga-anụkọta gbanwee nwa amadi a onye ọbụla maka o si wee dị onye a ekwenyero na o nwere ihe na-eri mperi n'obodo anyị a ka o si wee dị ka esi wee hazie ya maka na mpụ a na-achụagodo mpụ ka e kwesịrị isi wee chụ mpụ a na-achụ mpụ na were aka ekpe were aka nri na-achụ mpụ were aka ekpe na-eme mpụ ị na-asị na a na-achụ mpụ obodo anyị a o nwere ka anyị si wee nọrọ anyị were mmadụ ole na ole maka oge wee mmadụ ole na ole onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ ọ dị mma ka m nwere onye ọzọ biko gwa ya afa gị na-ebe isi akpọ ekelekwa gị ekele gị onye isi ndị ebe isi akpọ Chidebere gaa n'iru biko bee ya nkenke ihe nche iche n'ọnụ maka na esi na o nwere ihe ndị ọzọ kwugasịrị ka ụzọ si wee dị ma ka obodo si wee na-aga eziokwu onye na-ahapụ ihe dị n'anya wee na-arahụ ụra nweghị onye ụlọ ya ga na-agba ọkọ ọ na-achụta oke ihe ka anyị mkpa bụ Igbo anyị ji n'ọnụ bụ Fulani amago bụ mmadụ ole ma ole n'ime Enugu kemgbe e gburu mmadụ n'ụzọ ụwa na ha jidebere anụ nna ma aga m ama m ha buru ibu ọ wee nweghị ofu obi bụ ihe na-egbu anyị a na-akpakọrọta ụfọdụ na-agbasa ọ bụrụ ihe ndị a na-achị anyị achị kedu ihe bụ ọrụ ha ọ bụ ịnata ego na Abuja wee were ihe mee nka onye ma bụ ọrụ ha kedu ihe bụ ịchị obodo na-enyere gị ọchịchị ị na-achị obodo dịka gọvanọ ma ọ bụ ị na-achị obodo dịka chairman ị na-achị obodo a na-egbu ndị ị na-achị a na-emebi ihe ha na-eji ọ bụrụ gwa gị niile a na-enweta ego Abuja gị si ejere ha ngwa were nụka goro na akpụ were nụka goro garị ị na-anụ ihe niile ahụ ụmụ mmadụ na-eti mkpu ma ụmụ nwaanyị na-egbuzi ha n'ime obodo o nweghị ihe gbasatara gị a na-egbu ojina ndị nke abụọ ojina nke ọzọ pụọ biko unu si mara na ihe nọọ mmadụ ka a na-egbu ihe a anụ nwere ndị na-achị Enugu a o nwere ndị na-achị Anambra o nwere ndị na-achị Asaba ekwughịrị ihe a na-ekwu ọ dịgara sị na amaghị ihe ha na-ekwu ọ bụrụ na aka ha dị na ihe ha na-eme agwa ndị Igbo ha nwa nwaanyị a ga-eji wee winie ga-eji wee zụọ ha nwa winere ihe a na-asị ihe ara aka na otele chiri ndị ọ bụrụ ụta ka o kwesịrị ịdị aka na-eme ụlọ ịgwa gị eziokwu ihe na-eme n'obodo ụzọ udo ka anyị chọrọ ndị niile nọ n'isi dị n'ụzọ ọbụla ka a ga-esi mee ihe a wepụ aka enwe n'ofe ọ na ha dị ka ọ na-awa aka mmadụ ka anyị were onye na-akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ nwanne biko bee ya nkenke nkenke m na-ebe a bụ n'ọsọ mmadụ na ama m ama oge ọsọ n'aka ihe ji ojiri ya bụ na ndị igwe jikọta onwe ha ọnụ igwe niile nọ n'ala Igbo a ma ndị na-anọchite anya anyị na gọọmenti jikọta ọnụ anyị na-enwekwara gọọmenti mgbago ọbụ ihe a ga-emere anyị ọ bụ asị na onye jụrụ aja dachi onwe ya ọ gwa gị nwanne m ya ama oge ọkụ na ebe a ga-abịa kụwa ogige ebe etinyere ya na nke ụkọchukwu etinyere ya metọdik chọọchị ụkọchukwu na n'ime abalị na-arahụ ụra adịga kpụpụ na mmetọ n'ime abalị lee ma kịta
agafụbanye maka a ga-akwụ otu Fraịde ọzọ na-abịa. Ihe a bụkwa mbụ nwa ikirikwu ala ọgbọ 200,000 naira ofuna ma ha zụrụ ka efo ihe na-efunanya anyị bụ ndị Igbo dịka m na-ayọ ndị gọvanọ anyị ha gụrụ ọbụla jika onwe ya ọnụ anyị ejizi na ndụ ọgbata m ọ dị ka ọtụtụ ụmụ niile ha nwere ebe a m nọ kịta ọtụtụ niile nọ township ọtụ ọkụ si wee si ụlọ ahụ ka oge ga-echekwaba ya dịka ọhịa bụ ayọ m na-ayọ ndị be anyị mbe dịkwara ụlọ biko gwa m afọ gị na-ebe iche akpọ bee ya nkenke ọkịja bee ya nkenke o chọrọ itinye n'okwu a bụ na a na-ekele okwu na nwoke nke sị ọ bụrụ na ọ ga-ekwu anyị ime na nkwụsị iri anụ ndị Hausa anyị kwụsị iri ya anyị akwụsị ịbata anyị na-ebu onwe anyị ndị na-achị anyị nyekwa aka na-egbu anyị ọya mere iwe ndị ọchịchị ndị Igbo ji ewepụkarịsịa ibe ndị dị na-abata ihe ekwe etiecha ya ọrụ ka anyị apụ ada nwere ego nyechisie ndị nọ n'isi emechiri ọnụ maka mụ na onwe m tere nkwụcha ọbụla asụ ka ọ bụrụ daalụ Amechi ka anyị na-apịachi ya mana ihe ụfọdụ na-asị ka ọ alụ ka a na-atụ ọ bụrụ na iri ha anụ ehi mana iwu obodo sịrị na onye ọbụla nwere ike ịkpagharị n'ebe ọbụla o nwere ike ịkpagharị n'obodo Naijiria mee ihe mana enwere ike isizi na ịma nri ehi a sị na ha na-abịa azụ ebe unu nwere ọhịa na ebe a na-eme na ha na-abịa azụ ehi ebe a ha nwere ike ịgagharị ebe ha nwere ike ịgagharị ichena nke ahụ nwere ike ibenata ya na ọ bụrụ na a hazigharị iwu obodo a dịka o kwesịrị o nwekwara ike ibenata ya mana ọ bụghị na onye maka m na-asị ka eme ihe m na-asị ka eme bụ na ndị be anyị ma ebe ihe na-eme ya si wee bịa ndị be anyị ma na ndị na-achị anyị ada eneta anyị anya ndị na-achị anyị ada eme ihe kwesịrị ime ndị na-achị anyị ada eje ịchọ ihe na-eme anyị ebe ha kwesịrị ije chọọ ya kedu ị na-agwa m bụ na ndị na-achị anyị amarọ ndị na-abịa awakpo ndị na-eje n'ọhịa ka ha kụrụ ugbo ị na-achọ ịgwa m ikwu asị gị nọọ ndị na-achị ehi mana ndị na-achị ehi abụrụ ndị obodo Naijiria kedu ihe unu na-eme iji jụ na ha bataghị n'obodo anyị ọzọ kedu ya na-ekwu ihe achịzi ha ebe asị nọ ndị Fulani asị na ọ bụrụ ndị Fulani Naijiria kwụsịrị ndị Fulani ndị ọzọ ndị Senegal na ndị a na-abata obodo anyị bata obodo ụfọdụ ime obodo na-abụ asị ha na akpacha alụ ka a ga-esi mee ha asị onye ọbụla efi ya ha kpọrọ efi bata na nke gị mebie ihe gị ha kwụọ ụgwọ ewere ka ndị obodo ji mee efi ha daa ndị obodo akwụọ ụgwọ mana ụfọdụ obodo na-eti mkpu nọọsụ ha na-akwụ ụgwọ kemgbe na obodo nke m ewe oge a kpọrọ ma ndị okenye ma ụmụ nwaanyị ndị agadi akpọ ha jesichaa oyoyo ugbo ha mebigasịrị kemgbe e sere oyoyo a kwụchara m ụgwọ eji kpọta onye bịa sie oyoyo kemgbe ọ nwere ihe nyego ha a na-ekwutazikwana ya mana ewere ka efi ha ka o ji ya ọya daa n'obodo ọ dara na enwere ike si na ndị obodo mere ndị obodo atụba ego ịkọ ugbo ịkọ ọjị kọọ ede kọọ ọka ehi bịa taa ya tachaa ya enye gị ego iwere ego wee jee n'ahịa kedu onye ga-egote nke ya ebe ehi tara ihe niile onye ọbụla kọrọ kedu onye anwa nke ya dị ọ ga-ebupụta ya n'ahịa ị ga-eji ego ị ga-atawa ego ahụ ata ndụmọdụ na-enye bụ na ekpubugo m ya ebe anyị nọ bụ onye ihe akaebe m ndị na-ege anyị ntị bụ ndị akaebe m na ihe ọbụla mekwa obodo anyị taa ọkwa ndị na-achị anyị mere ya ọsọkwa ha obi adịna ha mma n'ebe m mana ihe mma bụ na m na-ekwu eziokwu na ihe ma obodo anyị a onwe ka obodo anyị a si wee nwee ihe mere ya n'ọkwa ndị na-achị anyị maka na onye maa ihe ọ ga-eme hapụ ime ihe ọ ga-eme ihe ọ marọ emee ya etu akọrọ m ọdịmọlụ anyị nụcha ugbu a bụ olu Amechi Ugwuele ọ bụ ya bụ onye na-akpa igbo n'ụlọ ọrụ anyị ebe a ọkọwana ya ndị ọchịchị ihe niile dị gị n'aka mana ka ọ sị na ọ dị gị n'aka ọ dịkwa anyị niile n'aka ya bụ ife ihe ọjọọ n'obodo biko kama ị ga-eje enụba ọgwụ ị na-akwado ya akwado nganga ka oke eji agbara efi ọsọ
ya bụ ndị obodo ewere ka unu zifu ihe na-adịghị mma maọbụ nwoke maọbụ nwaanyị kpọkenenu ndị mma ihe ekwe na akụ ndị na-achị obodo jekọsara ha. Ọ bụrụ ndị ogbe ọgwụ na-ejekọsara ha ka amara ka e mere kama ị ga-eje jee jiri iwe n'ụgbọ ọgwụ ị na-akwado ya akwado maka na ya chọrọ nkwafu ọbara. Ndị Igbo m ndị ama ndị bụ ndị udo n'obodo udo ka anyị chọrọ ka anyị kpaba na alụ a mara ụzọ kachasị mma ụzọ udo anyị ga-eji biri na be anyị na-akọ ugbo anyị na-emebe ife anyị ife a na-agara anyị nke ọma. Ndị na-abịakwa n'obodo anyị na ha na-ebi n'udo. Ọ bụrụ na ịma ndị a gị na ha na-akpa maọbụ na efi igbu anụ ka iji eri biko dododo gwakene ndị a okwu ha ga-anwọta kpaalụ a ga-eji wee si n'ugbo ndị mmadụ pụọ ka nwa mmụọ ghara imegide nwa mmadụ ka nwa mmadụ ghara imegide nwa mmụọ. Anyị na-ekwu ya kwa mgbe ebe a ihe anyị chọrọ bụ udo. Ọbịara bịa ya abịagbuna ya ka oge ọ ga-ana ka mkpụmkpụ ghara ịpụ ya azụ maka na ọ naghị adị mma ka anyị na-ekwu ya na-ekwuchi ya ike mmadụ ịnọbe ya nọ n'obodo ya nọpịa mkpụrụ ihe a sị ka ọ bụ ọrụ ugbo a na-akọ ọrụ ugbo. Ndị ụfọdụ agaghị ekwezi ka a kọọ ọrụ ugbo ha n'udo. Onye nọ n'ọrụ ugbo ya na-agba ma na anwụ ma na mmiri na-echekwa ugbo ya ka o mee oge ọ ga-achọzi ka ọ kpaa owuwe obi ya jiri ya mechaba aka ma ofu onye si ebe o si kpụrụ efi bata n'ime ya wee mebisia ya. Ọ dịghịkwa mma. Biko udo ka anyị chọrọ. Ọ dị mma otu a ka anyị ga-eji wee pịachizie ya. Ọ ga-adịrị unu niile ma Chineke gozie unu. M ga-apịapụtara unu egwu wee ruo oge oziọma Ejiọfọ anyị wee na-agazi n'ihu. Chineke gozie unu. Echi anyị ga-eme ya n'ụzọ omenala Igbo. Udo ka anyị chọrọ ka anyị biri n'udo ma ịgwa gị nke bụ eziokwu ọkwa mmadụ ka a na-aya. Ọ bụ mmadụ ka a na-aya. Ikwu na ibe m anyị na-aya gịnị ya? Agbata obi m anyị na-aya gịnị ya? Ekwensu na-akpa ike. N'ajọ mmụọ na-akpa ike. N'arụsị nwa na-akpa ike. Weta ọkụkọ pụta